Alright, I greet you my lovely fans and friends. Okweziku. Kwebi fa na JPAC okwu anyị ọnụ. Nke abụla onye Okongwu Dibia. Geenụ ntị. JPAC, please. Ejikwana m wee bido maka gịnị? Mmeti gị ebe ị ga-anọ ema like ya. Ọ bụrụ by ego. Not by only one word and evidence. Ejikwana m wee lụkam. Ejikwana m wee lụkam. Ị na-akọ akụkọ ndị otu unu. Ị na-akọ akụkọ ndị content creators. Ejikwana m wee lụọ ọlụ. The same nwa kwuru na Okongwu Dibia nọ na watch list. Iwe si egbe ọsọ ka inye 1 million. Nakwala na-asị na ezi ikuku bụ vidiyo mere ka eji were achọ ezi na ezi ikuku a na-achọ bụ Okongwu Dibia. JPAC achọghị m ikwu okwu. Sọkwa m asọ ịmụ onye mba ofuma. You know say I know you. Na ebo gịnị ebo mgbe ihu na chameleon ka ebo ị na-eme otu a. Ana m eso with wisdom. Maka Chukwu ịma ihe ime JPAC. I may thank you, Ancho. Chakpa n'ụzọ. Anaghị m achụkwọ gị. Ife ile gị tikwe n'ọbọ. Maka ime ka ime ihe ndị ị na-eme ịbụ blogger bụ me blogger. Ejikwana m wee mụọ ọlụ. Maka na ntapuo ihe mma na nke nji n'aka onye ọbụla agbakwa ọsọ. Ife afọ ịma amamie. Akpọ gị na phone yi rekọdụ odebe. Ife mmụọ bụ ezi iko akpọ mmadụ ma rekọdụ debe. Ịma why? Maka echi. Ife afọ nna kọ ga-eli. Kwụsị na ibu ele afọ ezi ikuku JPAC. Ejisi na ihe gbasara ezi iko na amụ ka na somehow. My number nọ na Facebook na ebe a +251 933 840 Call me. Emelon gịnị? Ka ọ bụ ịpụọ ị na-egbu ihu na abụọ. Ị gara group unu ndị content creators enyụọ nsị n'ọnụ ịpụta n'ihu isi ezighi JPAC sọ ma asọ nke ikpeazụ ya na ahụ. Anwakwa na anwa were m wee kpoo nsị. Mmiri ga-atakwa afụ mama ịghọta. Mmiri ga-atakwa afụ mama ịghọta. Aka m dịkwa ọcha. Ọlụ mbụ gịnị? Ife m fọlụ dị mma ekwue m. Nke ọjọọ ekwu na ọ dịrọ mma. Mana ejikwana aka gị were m na-agbara followers. Ma ọ were m na-akụ rubbish ihe na-akọ. Avoid every of my negative statement ebutere mbụ ndị mmadụ. Ole si nke m kwuru n'onwe m. Failing to do so. Ntado gị na-akpa amụ. Wa ga-enwe ihe akọ. Don't say I didn't warn you. JPAC, avoid me. Avoid me seriously. Ahụkwana were topic ezi ikuku. Were build your friendship with ndị gị ha sere okwu. Amekwana ihe eme o. Mmeti gị mmanwụ. Antibe gị mmanwụ. Ọ bụrụ na achọ ihe enwe udo. Maka na m achụ ma mmụọ chọ ndị na-achụ ya. Uche gị dị ya.